n'ama egwuregwu. Ọ dị nnọọ ka owuwe ihe ubi nke ihe nrite gold ya na ihe ndị ọzọ dịka anọ na All Saints Seminary Ekwulobia, ụlọ akpọrọ Yellow House wee tụrụ ugo na asọmpi egwuregwu akpọrọ 2025 Inter-House Sports Competition nke ha chịkọbara na Central School Field Ekwulobia. Agbara bọọlụ, gbaa ọsọ ma mekwazi ihe ndị ọzọ a na-eme n'ama egwuregwu ma ụdị emume a dapụta. Joseph Egbocha bụ onye nta aka anyị gara kirie emume ahụ wee deta akụkọ. N'okwu ya na ya bụ mmemme nke onye isi oche Agwata Kansụl Dọkịta Chibeze Ọfọbụike, ndị nne na nna nakwa ndị ama ama n'obodo bịara, onye isi ya bụ seminarị bụ bishọp nke Agwata Right Reverend Dr. Samuel Ezofo, onye bụ Dr. Venerable Biagbosolite anya ya kenere otuto nakwa mbawanye nke ya bụ seminarị, kọwaa ya bụ mmemme Inter-House Sports dịka ohere eji enye ụmụaka wee gbasapụ arụ. Onye na-achịkọba ya bụ mmemme bụ onye prịnsịpal nke ya bụ seminarị, Venerable Dr. Ifeanyị Mgbemena, kọwara ezigbo ihe ndị ha nwetagasịrị na ya bụ mmemme na ndị gara aga, wee kwuo na agba nke atọ a bụ iji wee wulite ọnatarachi dị na ụmụ akwụkwọ ahụ. Onye na-afụ maka ya bụ egwuregwu n'ụlọ akwụkwọ ahụ bụ Maazị Udolisa Agụsiọbọ, onye kọwapụtara ihe nrite dị na ime ya bụ mmemme, kenere ndị nne na nna ma gwakwa ndị na-enye nkwado ka ha kwado ụmụaka ha ka ha nwee ike gosipụta ọnatarachi ha na ya bụ mmemme. Ndị otu Yellow House gbara ndị nke mbụ, ebe ndị Green House gbara ndị nke abụọ, Blue House nakwa Red House nwetara otu gold na ya bụ mmemme.